Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m n'ụbọchị taa bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngụ anyị ji eko agaghị aka anyị. Ihe ọbụla anyị tinyere aka ga na-aga nke ọma. Chetakwa, aka m bụ nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko nwanne m, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka igwe bụ ike. Chetakwa na anyị ka nọ na akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. Ebe anyị kwụsịrị bụ ebe Obiọra na Ada matara. Ka Obiọra na Ada matara, ha bido dịba na mma. Nwa okorobịa na nwa agbọghọ na-adị. O wee na-eme agbasa ọrụ, Obiọra ga-eso Ada gaa n'ụlọ ya. Ọ bụrụ na ha nọsịzịa chi jie, Obiọra wee naba. Otu a ka ha si eme ya. Obi wee bidokwa dịba Ada na mma, n'ihi na o chere na ihe ahụ ọ na-achọ n'uko elu na ọ na-achọzi ịhụ ya n'uko ala. Ka nke a na-eme, Ada kwuru n'obi ya na ọ bụghị ya na-achụ na ọ bụghị ya na-achụ Obiọra, na ọ bụ Obiọra na-achụ ya abịa. Ka nke a na-agazi, ha abụọ na-adị na mma. O wee ruo otu ụbọchị, o wee bụrụ na ekpomọkụ dị n'ụlọ Ada. Ekpomọkụ bụ heat. Ada wee mara akwa gawa ịsa ahụ. Ada nọ ebe ọ na-asa ahụ nụ ka a na-agụ egwu n'ime ụlọ ya. Egwu na-amasị ya. O wee mara na ọ bụ Obiọra bịara n'ụlọ ya. Ada wee sasịa ahụ, wee mara akwa ya, wee pụta. Ka Ada pụtaziri, Obiọra nekata Ada anya wee sị ya, "Nne, ị ma na ị maara ụma na-asa ahụ, na Chukwu chọrọ gị mma?" Nke a wee tọọ Ada iche, maka ọ bụ ihe ndị ọ chọrọ ịnụ, maka na o tee n'aka o nwebeghị nwoke na-ajụ ya ọ kpọsara akpọsa ka ọ na-ere ere. O nwekwanụ nwoke gwagoro ya ụdịrị okwu a. Ada wee kenee Obiọra, wee buru oche nọkịta ebe Obiọra nọ. Ha abụọ wee bido kọrịba akụkọ. Ị mago na akụkọ ndị hụrụ onwe ha n'anya na-akọrị. Ha wee kọrịkataba akụkọ ndị hụrụ onwe ha n'anya. Ka ha na-akọrịzi akụkọ nke a na-aga, Ada na-atụ anya ụzọ ihe naabọ n'aka Obiọra. Nke mbụ bụ ụbọchị Obiọra ga-asị ya ọ ga-abịa ịmara be ya. Nke abụọ bụ ụbọchị ọ ga-asị ya na ha ga-aga ịhụ nna ya ka nna ya mara onye ya bụ Obiọra bụ. Mana Ada anụbeghị ya n'ọnụ Obiọra. O wee na-eme ha na-akọ akụkọ, Ada na-akọta ụdị akụkọ a, Obiọra na-akụchapụ akụchapụ. Obiọra wee nekata Ada anya wee sị ya, jụọ ya, "Ada, ị hụrụ m n'anya?" Ada wee zaa ya, "Gị onwe gị maara na m hụrụ gị n'anya." Obiọra wee jụọ Ada, "Ọ bụrụ na o nwee ihe m mere n'ụlọ ọrụ atụọ m nga, gịnị ka ị ga-eme?" Ada wee sị Obiọra na ọ bụrụ na ị kwere m nkwa na ị ga-alụ m, o nwee ihe ị mere n'ụlọ ọrụ atụọ gị nga, aga m eche ị gasịa nga bata. Obiọra wee jụkwa Ada ọzọ sị, "Ọ bụrụ na mụ na gị lụọ di na nwunye, emesịa ị nụ na o nwere nwaanyị ọzọ m na-agwa okwu na m ga-alụ, gịnị ka ị ga-eme?" Ada wee zaa Obiọra na ọ bụrụ na ị hụrụ m n'anya dịka ị kwuru, na ị gaghị echeta ịgwa nwaanyị ọzọ okwu, tụmadị icheta na ị ga-alụ ya. Obiọra wee sị Ada na ya na ọ ga-amasị ya ka ya kọrọ ya akụkọ gbasara ndụ ya ọ na-amaghị tupu ọ dị njọ. Ndị be anyị, aga m eweta akụkọ a ebe a. Chetakwa, anyị ka nọ n'akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. Sonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. Chetakwa, aka m bụ nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Pịara m aka na share button, tụsara m ozi a ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị ya. Ụbọchị ọzọ ka anyị bido ebe anyị kwụsị. Ndewonu, ka ọ mesịa.